ekelekwa m unu. Ana m ekele nwoke wee na-ekele nwaanyị wee na-asị nke onye chiri ya zere. Tata ụbọchị eke wee na-asị ka eke tata mara anyị mma, ka eke ketara anyị ndụ, ka eke ketara anyị ndụ, ka eke ketara anyị agamnihu, ka eke ketara anyị akwa n'ihe enwenwe. Asị m onye chụbakwa anyị aja n'Igbo kwa aha ada. Anyị siri obere Igbo anyị gbuo onwe ya. Onye ọbụla si na ndụ anyị ama ndị ya were anazi mmiri. Anyị si ka Chineke tata kepụrụ anyị ndị ajọ mmadụ, ndị ajọ mmụọ, ndị si n'aja. Ka eke tata ketara anyị udo, ketara anyị agamnihu, ka eke ketara anyị sọkses, ketara anyị ha akwa n'ihe enwenwe, ketara anyị udo obi n'iru, udo obi n'azụ, ketara anyị mmeri n'aka nne, mmeri n'aka ekpe. Ebe ọ bụla anyị tiri ụkwụ ka anyị nweta ihe ọma. Anyị tiri ụkwụ n'aka nne, n'aka ekpe, n'iru n'azụ, anyị nweta ihe ọma. Otu anyị si kwuo ya ka a ga-esi wee dịrị anyị tata bụ eke bọsị ole bọsị afọ bọsị nkwọ. Ana m ekele nwoke na-ekele nwaanyị. Afọ m bụkwa Nwaada Gbarọma ụzọ mmiri. Abụ onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ onye isi nchụaja na Mgbarogwu ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee wetara anyị ozi ọma nke si n'aka ndị nna nna anyị ha na ndị mbụ na ndị egede ozi ndụ wee bịa tata. Ihe m bịara ka anyị na-anya n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Echefukwana idere m ozi na ma WhatsApp nọmba na 070313373116663. biko 373116663. Chọọ ịkpọ m na 09166911575. Ndị echefukwana idebere anyị meseji ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere ịjụ anyị gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, ma ọ bụ ajụjụ gbasara ihe anyị na-akụzi. Mgbede ọma, Chukwu nọ nso ene. Ihe anyị bịara ịkụzi tata bụ mgbọrọgwụ na akwụkwọ. M egosi unu ọtụtụ mgbọrọgwụ na akwụkwọ anyị ji ebe a. All from time to time anyị na-elebara anya n'ihe gbasara mgbọrọgwụ na akwụkwọ. Amarọ m ihe unu na-akpọ nke a na-abụ unu. Mana onye na-enye anya ọmagụ, ọ bụ na onye ma ihe amaghị ya. One, nke a bụ amarọ m ihe unu na ihe anyị na firstly ihe anyị na-akpọ nke a bụ nchụ mmụọ. Nchụ mmụọ ka anyị na-akpọ nke a na be anyị. Nchụ mmụọ eji a word of negative energy. Na-abịa, I will explain this one by one. Nchụ mmụọ ka anyị na-akpọ nke a. Nke a imirikiti ma nke a ihe anyị na-akpọ nke a bụ enyikpọ nwa. Enyikpọ nwa ka anyị na-akpọ nke a. Then ihe anyị na-akpọ nke a, mara m ihe unu na-akpọ nke a na-abụ unu. Osisi a na-enwe ogwu n'ahụ. Ihe anyị na-akpọ ya bụ agamafufu. Nke a ka a na-akpọ, amatara m na ọtụtụ ndị mmadụ na-akpọ ya ekwu ekwe. Ọtụtụ na-akpọ ya ekwu eme, mana anyị na-akpọ ya ekwu avụ. Ekwu avụ ọnya ka anyị na-akpọ ya. Nke a bụ nwoke ya, nke a bụ nwaanyị ya. Tupu m bido kwuo okwu gbasara akwụkwọ ndị a na mgbọrọgwụ ndị a nwetara, akwụkwọ na ọgwụ ka anyị nwasị akpọ ya na be anyị. Ọtụtụ a na-akpọ ya mgbọrọgwụ na akwụkwọ, dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ma anyị na-akpọkwa ya akwụkwọ na ọgwụ. Akwụkwọ na ọgwụ ihe Chineke na-kepụta ka enwee ike iji ya na-azọ ndụ. Ọ dị ka aja anụ anyị na-achụ. E nwere aja a na-achụ ka enwee ike wee jiri ya wee zọọ ndụ. Nwee aja a na-achụ ka e wee megide mmadụ. Otu ahụ ka ọ dịkwa na mkpa akwụkwọ na mgbọrọgwụ. E nwere akwụkwọ a na-akpa ka e wee zọọ ndụ. Nwee akwụkwọ a na-akpa maka gịnị? Igbu mmadụ ma ịkọsụ mmadụ. Ihe a m na-ekuzi wụ dị more beneficial to ndị nwere ọkpụkpọ oku. Yes, mana ọ bụrụ na nwunye gị ma nwanne gị nwere ọkpụkpọ oku, ọ wụrụ waste of time gị nwa ige nkụzi a na-eji ekuzi. Ịbụ na ịbịa na akwụkwọ
ndị Baịbụl ekwuru ya wee sị na Chineke ndị Baịbụl si na o kepụtara God ka a si akpọ ya, na o kepụtara mgbọrọgwụ na akwụkwọ ka enwe ike were ya zụọ ndụ. Mana ọtụtụ mgbe anyị nwafụzi dibịa mgbọrọgwụ na akpa akwụkwọ, anyị na-afụ ma onye ukwu ma onye nta dịka ajọ mmadụ. Ịkpa mgbọrọgwụ na akwụkwọ abụrụ ajọ ife, ọ ụzọ esi azọ mmadụ, ọ ụzọ esi agwọ ya, ọ ụzọ esi ebupụ ihe ike dị iche iche. Akwụkwọ na-azọ ndụ, mgbọrọgwụ na-azọ ndụ. Onwe nke na-emebi emebi. Ihe dị na mgbọrọgwụ na akwụkwọ a lot of people na-amaghị ọgwụ. Ọtụtụ mgbe mgbọrọgwụ na-arụ ọrụ, akwụkwọ na-arụ ọrụ on command. Many dibia will not tell you this, but I am telling you today. Ọtụtụ mgbọrọgwụ na akwụkwọ na-arụ ọrụ on command. Dịka dibia mgbọrọgwụ na akwụkwọ, nwa gị na ya so nwere ike ịkpọta gị, gosi gị special help na nlọ, gwa gị ihe eji arụ. I am not disputing that one, nke ahụ dị. Mana dịka onye nwere ọkpụkpọ oku, na ị na-anya ịfụ n'ọtụtụ mgbe na-enwere ike na-ebute akwụkwọ mgbọrọgwụ na-ebunye gị, mana ị mara ihe ọ na-arụ. Ịfụ ya, you cannot be able to identify it. Mana ị ma na ụmụ onye na-abịa na nrọ na-ebunye gị mgbọrọgwụ na akwụkwọ, gwacha gị gwacha, mana ịfụzie ya na mmadụ nwere ike ịma mma ihe ndị ahụ onye gị. That is to tell you that you now have the power to command osisi mmụọ gị siri gị yuzuo, and ọ rụọrọ gị ihe ahụ ị chọrọ ka ọ rụọrọ gị. Na dibịa nke a sịrị gị na-eji akwụkwọ nke a eme ha, wụ aida na mmụọ ya na ya kpọ jere direct gwa ya osisi a, gosi ya ọfụ ya, ọ mara ya ma o bilite ma ọ kpafa ya, gwa ya ihe ọ na-eme, ọ na o mere activate that mgbọrọgwụ na akwụkwọ by command, using that power o nwere dịka dibịa wee mee ya activate ọrụ ihe ọ si ya rụọ. Ekwuru m ya, eji mgbọrọgwụ na akwụkwọ wee na-egbu mmadụ, ejikwa ya wee na-azọ ndụ. Ihe mụnwa na-akụzi m nke anyị eji wee zọọ ndụ, maka na imirikiti ndị mmadụ na-aka ala ike ịmụta ajọ ife karịa ezigbo ihe. Dịka m si ekwu bifo, na dibịa ọbụla si gị na ọ mara egbu nwoke, ọ mara agwọ nke na-egbu nwoke ma nke na-egbu nwaanyị, asị onye ahụ nwere ike ọ decide ya na ọma mme nke ahụ. So dịka nchụ mmụọ anụnwa, asọm nchụanwụ, nchụ mmụọ, ebe ọbụla ihe anọ, ajọ mmụọ anọ ha nọ ebe ahụ. Anyị nwa bụ ndị na-akụ akwụkwọ anyị ji azọ ndụ. Ọtụtụ mgbe anyị na-esiri mmadụ ọgwụ, anyị ma na anyị feel maybe na aka ji onye ahụ dị strong, anyị na-ejikarị ya esi ya, ma ọgwụ anyị ga-abanye abanye, anyị na-etinyekarị ya n'ọgwụ ahụ, so that ka mmụọ ọbụla ya abịa mebie ọgwụ ahụ pụọ. Nchụ mmụọ anụnwa, ọ bụrụ dịka na ị na-eme ị na-asuspect maybe na mmadụ webatara ihe na-ala ikere, ma ọ bụ maybe na ị chọrọ ịrụ ọgwụ mmadụ na-eme na be gị, ihe ndị a wute nju na osisi. Oso nju na osisi bụ ihe a na-akpọ ogirisi, ihe anyị na-akpọ ya bụ nju na osisi. O so na ihe eji eme ya to chase away the poisonous spirit ọ ihe mere eme wee debe. Ka m bịakwa enyikwọ nwa ụta m na-akụzi ha, o nwere ike ma ya bụ na ihe m ji eme ka onye ọzọ ji eme. Ọnya kpatara abịa n'akwụkwọ, ihe m ji agwọ ọsa ka onye ọzọ ji eme awele. Abịa n'akwụkwọ, ekwuru m ya na akwụkwọ na-arụ on command. Ịkọmand ya ya omego obe, o mewere gị ha si ya mebere gị. Enyikwọ nwa anụnwa, like anyị nwa na-emekarị ọgwụ poison. Nke a kịta so n'ihe anyị ji eme ọgwụ poison. Ụlọ ọgwụ poison ị chọrọ ịbanye abanye, ma ọgwụ poison ị chọrọ ka onye ahụ, ị chọrọ ikpu onye ahụ ikpu, onye ahụ na-asa ya asa, especially ndị a na-akpọ spiritual poison. Nke a so n'ihe anyị ji eme ya, nke a so n'ihe anyị ji, one of the herbs eji eme ya. So nke anụnwa kwa ọtụtụ imirikiti ji ya eme awele. Mana believe you me, n'ihe ọbụla ijiri akwụkwọ kwubie,
chụọrọ ya aja ya na ya so na akwụkwọ ahụ ga-eme gị obe. Ihe a dị nọmba 1 thing ị ga-aghọtagodu, tinye ya n'obi. Ihe dị na mgbọrọgwụ na akwụkwọ bụ command. Dibịa ga-ama ngwakwa gị ya, o nwere ike ọgwa gị ya, ije practice ya ọwa ọkwọ, ịgba ọsọ, ịma na-enyezi ego n'ihe niile. So nke a nụnwa kịta na o nwere imirikiti ihe ọ na-arụ. Na nsọ nwaanyị anaghị apụta ọfụma, a na-eshi ya eshi, ma ebe a ya aba na pọt. Mgbọrọgwụ ihe a eji eme etriti ọkịrị mgbawa isi. Ọkịrị mgbawa isi, ọkịrị mgbawa isi, ihe ndị ụfọdụ na-akpọ migraine. Amara ụmụ ya ka a na-akpọ migraine ka ọ gị constant headache. Ihe a na-agbọ na-eme mmadụ n'isi, ọ na-ekwu onye ọhụ ọkụ n'isi vuuu. Mana the reason why ọ na-ada adụchara mma ịkọwalụ mmadụ ihe a bụ, if I tell you how to use this thing without the proper aja ị ga-achụ, depending on aka ji gị, enwere ike tara ihe ofele, isi na-ekwe ihe eze nwaanyị agwa gị na-etara ya na ofele. Mụnwa, I cannot use this thing for you now without achọghọ ndị ga-arụ dị ọrụ aja nye ya ihe ha na-eri. Gị nwa bụ onye kpọrọ onwe gị onye ọrụ, ma onye a sị na onwe kọl, ka ịghọta ka distance si arụ ọrụ. Somebody na-enwe ọkịrị isi mgbawa, ma somebody enyere physical poison or spiritual poison, onye ahụ abịa to you na complain eri gị n'isi na-enwu ya ọkụ, n'isi ya niile na-enwu ya ọkụ, n'isi ya dị ka ebe etinye jem. Ọ mgbọrọgwụ ihe a ka ị ga-eji 2 days, onye ahụ enwere onwe ya, isi ahụ akwụsị automatically. Nke anụwa bụ ekwu eme, ekwu ekwe, ekwu avụ. Onweghị ọrụ ọbụla nke a na-anaghị eje na ya. Na ijere imebiri mmadụ ọgwụ ezinụlọ, mebi na o nwere onye agwọrọ ọgwụ dobe, nke a si eje ọrụ. Na ị na-alụ awele, nke a si eje ọrụ. Na ị na ma ndị na-enyere mmadụ ajọ ọgwụ, nke a si eje ọrụ. Ịma one thing people na-amaghị ọgwụ, that ihe eji mee ọgwụ ka eji emebi ọgwụ. Ihe eji wee gwọọ ọgwụ ka eji emebi ọgwụ. Mind you, ị na-eje na ị na-asị na ị na-arụ ọrụ ezinụlọ, ị na-emebi ọgwụ ma ị na-eme nka, ọ bụkwa naanị ihe a ka ị ga-eji wee jebe. Ọtụtụ ihe ị ga-eji wee je buru ibu. I'm just teaching few. Enwere ike ịmụta nke ọ bụrụ na onwego nke ịmụtago somewhere, adị ha ncha niile ọwụ ọkwa ọrụ gị. Ihe anyị na-emewu ka knowledge anyị dị versatile. Mmụtakwa gị nwa na onwe gị mụtakwa. Maka ị nọrọ Anambra, nọrọ Enugu, ma na-arụrụ Enugu na-arụrụ Anambra, ekere ọrụ eke ka ofu onye si wee kwuo ya. So ekwu avụ dịka commanding root, commanding root. N'ihe niile i kwuru enwere mgbajụ, onye ma bụ ọrụ ekwu avụ. Mind you, mgbọrọgwụ a anaghị etinye ya n'ọrụ neutral. Ọtụtụ imirikiti ndị dibịa na-achaji nke ha na burial ground. Yes, ebe nyere mmadụ, maybe their own person. Like dịka na somebody like Emmanuel, this my grandfather now. Nso ọrụ ya, mbụ agwụ ya, ka m ga-eje na grave ya ga bury this thing for some days. We chụọrọ ya aja, m ga-achụrụ ya ka this ekwu avụ wee nwee ike wee dị active rụọ ọrụ. Also turn kita na ọ dị neutral. Then ọtụtụ na-eje n'afịa, depending on the ritual ha chọrọ iji ya wee perform, achaji ya. Mana my easiest and simplest way, because ọtụtụ mgbe ha na-akpọ ndị ọdịnala aja afa, ije na burial ground kịta ka ịchaji ha, enwere ka afụ gị ebe ha si na ihe ọzọ ka ị bịara ime. Easiest way si achaji nke m, ose ọjị ka m ji achaji nke m. So ihe o ji dị mma mmadụ ịma some of these herbs so that ọ ga-enyere gị aka. Ọ ga-enyere gị aka kama ọ bụgodo na ọ karịwa gị, ịchọba onye ka gị. Onye ka gị ahụ onye nwere ike iweta, maybe now o nwere spirit na-abịa possess gị ma atọment gị. Ị na-eyuzu this thing na njụ na osisi, that is ogirishi. Enwere ike na-eyuzu ya wee na-asa arụ, ebe ihe ọ ya were mmiri ya saa arụ, or you use ya sponge were ya saa arụ, or
ishie ya eshie iwere mmiri ya na-asa o nwere ike ma ya dị na enough. Then onye ka gị nwere ike ọ bụrụ na o nwere mgbarọgwụ ị na-amahọ ọ ga-etinyere ya in order to power it the more. Ihe awụ nchụ mmụọ, ọ na-achụ ajọ mmụọ, ọ na-achụ negative spirit. Imirikiti ndị na-arụ ọrụ amoosu na-etinyekwu ya n'ọrụ mgbe ụfọdụ. So akwụkwọ na ọgwụ, mgbarọgwụ na akwụkwọ abụrụ ajọ ife. Na ị na-arụ ọrụ dibịa ma ọ na-epụtara ọrụ eze nwaanyị maọbụ ọrụ eze nwoke, and o nwere ike ọrụ ga-abụrụ ịrụ ọrụ mmiri. O nwere ike ọrụ ga-abụrụ mainly deliverance work, ọ bụrụ healing. Mana ọ dị mkpa ka ị mara akwụkwọ na ọgwụ, because enwere deliverance ya arụgide, o nwere point ọ ya eru, you need mgbarọgwụ to achieve it. O nwere stage ọ ya eru, you need akwụkwọ to achieve it. Ọ dị ka mgbe mmadụ na-eje ọrụ ezinụlọ iji demebie ọgwụ agwọrọ, ihe ahụ deliverance work. There is no way ị ga-eji wee je that kind of work without enough anti-poison. Without enough anti-poison, mgbarọgwụ na anti-poison herbs na ụmụ anụ dịgasị iche iche ị ga-eji wee hụọ ya. N'ọrụ abụrụkwa ekwu achịkọta ekwu ọnụ. Ịfụ mmadụ ebe o ji akwụkwọ wee na-ekwubi okwu, a sị na onye ahụ na ọ bụrụ otu a ka esi eme ya. No, o nwere ike ọ bụrụ ka mmụọ nke gị si ya direct gị ka nke onye ahụ si ya direct ya. O nwere ike ọ bụrụ ihe na-akụrụ gị egwu bụ ihe na-akụrụ onye ahụ egwu. My grandfather, according to history, during his time, o nwere ike ịkpa different kinds of leaves and roots. Ọ nata tinye n'ofu ite bọọlụ ya, ọ bọncha ya, wunye ya n'ofu tray pan, o jiri aka tinye ya n'etiti. Command ya nke to be poison na command ya nke to be anti-poison. And nke ahụ ọ command to be poison, o kwutara anya ya with spoon, wụsa ya na ede ahụ anwụọ. O kwutakwa nke ahụ anti-poison, kwụsị ya na ede ahụ survive. Ede ka o ji ma ọ wụ ihe dị ndụ ka o ji, that is osi dị ndụ ka o ji attest the thing ọrụ ya before use ya mmadụ. So ihe nji ekwu ya bụ onye kụtara ofu akwụkwọ bọọlụ ya n'ofu ite, ọ wụzie na o ji aka wee dị maka etie ya. Gị nwa na onwe gị nwere ike ọ bụ na ị na-eme nke gị, ị ga-anọ nke a different na nke a different, ọ na-awụ ọfụrụ gị taa. Gị nwa na onwe ya, o mee nke one place ka ọ dị maka etie ya, divide ya, ọ na-awụ ọkụrụ ya like that. So na isiokwu m tata bụ mụta iji ikikere okwu ọnụ wee command ya akwụkwọ na ọgwụ. And mind you, mgbe ọbụla ijere ịkpata mgbarọgwụ maọbụ akwụkwọ, mgbe ọbụla ịbara ọfịa ka ije chọọ akwụkwọ na ọgwụ, always go with cola. Anaghị agba aka bụ nwata eze. Always go with cola. Go with maọbụ dịka na anyị nwere call. Ihe ị ga-eme na mgbe ka ọ bụrụ na ị nwere call, ka anyị ga assignment a. And ịnọ ebe ị ga-afụ ọfịa, wetagodo ọjị, weta nzu na edo, ọ bụgodoro obere ọ bụgodoro nzu ha ka divide ya nke afọ, ọ bụgodoro ibe ọjị ụta, weta obere edo, weta obere hot, baa n'ọfịa ahụ, kpọkwuo ndị niile gị na ha so. Kpọkwuo ndị niile gị na ha so, were ọjị ahụ wara ha, sị ha na ihe ị bịara ebe a bụ ka ịzọ ndụ. Ha gosi gị akwụkwọ ị ga-eji wee mee ihe dị otu a ka ọ dị mma. Tụsara ha nzu, tụsara ha edo, that place ahụ ekwu, tụsa mmanya ebe ahụ, walk up to osisi ọbụla bịara gị n'obi, kụta ya. Ọ bụrụ mgbarọgwụ ya wee obi gị, kụta ya. Ọ bụrụ azụ ya wee obi gị, kụta ya. Ọ bụrụ the leaf bụ obi gị, kụta ya. Ịkụta ya that place, tụkwara ha nzu na edo that place. Na use that ọgwụ ma ọ wụ ọkwụrụ otu ahụ isi chọọ ya. Mbọsị ọbụla ịfụ m na-enye ndị tichin esi m na-asị ka m na-ekwu
mana so many dibias ama ngwa gị ya because agwa gị ya ị nwere ike ime one or two magic discover the power ị nwere ịghọtara. So ekenekwa m unu. Anwụrụ m any question ofuru chukwu na ọsị ene mgbede ọma. Enwere any question ofu mma bịa chịkọta ya taa. Dere m ozi na my WhatsApp number na 07037311163 ma ọ kpọọ m na 09166911575. Ndewo.